So sometimes in life we should learn a lot of things I neglect. Igbo nwere omenala, and that omenala we should embrace it. Daalụ. So kedu ife ikwu maka ndị omenala na-ekwu na ndị ụka bulu batrị anyị bulu tọlọwaya anyị with Jesus na Bible. Ke iso na ndị na-ekwu dị okwu a. Like I always say, can see na mistake is ha n'aka. Mistake is some ndị omenala n'aka, like the way what you put now. Ọ bụ na ha bịa, like many people anaghị apụta, ọ bụ na ha apụta ka ndị ụka. Like I limit ili ndị ụka na after na eme signs and wonders, this and that. Although that wasn't even the Jesus, because I tried to go well na Bible. And ụka ngal onwe nghọta. Even the Jesus do more of teachings than telling you na eme signs and wonders. Which is not now okay now, which is not some of ndị omenala dibịa mee now. Some of them will tell you otulogu why agwolo iwa emelo. May your teachings human being who convince ka ha need. Do your teachings. In a way your teachings ya to anata mkpụrụ obi. Ya to anata mkpụrụ obi. What ya mara na ọgwụ will effect. So ibe na sị mmadụ na ike do na mma agwolo ọgwụ this and that. No. May teachings first. Maka ihe ndị ndị Christian na-ekwu teaching ka ha ji wee bịa. Nkuzi. Ọ bụgodị na ndụ nke nna bịa tọlụ ndụ nna nna anyị ba chigogo wee mee iwe na eme before wee nye anyị that thing. After ka ji live aka onwe ka chidola egbe. Nkuzi a ka ji aka nkuzi a today na-eme program dị ya na-akwa promo back to back o. Na-achọ ka akọwalị gị nekwa na Jesus said this, Jesus said that. Evangelism na whatever poor morning cry. Bịa yotago. Mana boss everywhere, you know. Ọ bụ na dibịa agọ nọkata like this, ọ mapụta. Bands na anya just. Ọ na dibịa agọ after. Ọ ga so winning. Ọ bands na anya. Ọ pụta. Na wa si ya tụ n'egwu. Ọsata. Gatụ n'ego na jiri ọgwụ na bara ịkọmri o chingwa iwe na yotago that kind of thing. That's how all this thing. Yes. Everything start na ebidokwa in a day. Yes. Iba so winning. Mana ọ bịa si na mbịa na achọrọ m nwere m njocha ka m na ndị ụka bịa gbawa okwu nkanta. Mufta nsi na onye ụka mere nke ma onye ụka mere m nke. No. Ịmalụ nke a dị njọ n'iwu ka nwa ị na-eme mee ya ọfụma.